Good everyone, thanks for joining me in this video. How many of you have seen the video posted by the lead counsel to Nnamdi Kanu's case, Barrister Aloy Ejimakor, that Mr. Uwazuruike made? This video is all about the ongoing case about Nnamdi Kanu. Then, I listened to the video and I understand what Uwazuruike was saying, but the main issue is not just the concept of Uwazuruike. Now, the main issue is someone who shared this video and raises concern over it is Barrister Aloy Ejimakor, a lawyer to Nnamdi Kanu in the current case. Now, he is saying that as a matter of fact that the Igbos should make sure they gather to make sure they heart this ongoing Nnamdi Kanu case. What does that mean? That a lawyer representing Nnamdi Kanu, despite we still have sons who are ahead of him in the case, before Aloy Ejimakor will come out to say Igbo should gather to stop the case of Nnamdi Kanu because the case should not have started for the very first time. That sends a signal. Anyway, I want you to pay attention, especially if you understand Igbo language, because this video was made in Igbo language. Pay attention to the video and let me know what you think about it. I have my reservation about it, of which I am going to make a separate video about that. Take a listen. Video I'm name ugbu a gbasara ndị Igbo, so ọ na okwu anyị ka m ga-ekwu ya n'olu anyị, olu ndị Igbo. Ọkwa ihe gbasara Nnamdi Kanu. A ma ekwu okwu maka ihe mere na Abuja taa, ebe a na-ekpe Nnamdi Kanu ikpe. Ọ na m nọtụ mana ajụ onwe m sị enwere ihe ndị ọzọ ma m amarụ, enwere mkpebi enwere m amarụ. Ikpe a ikpe na Abuja taa a na-ekpe Nnamdi Kanu, ele ebe eji ya aga, ele ha chọrọ n'ime ya, ele mkpebi dị enwe, ele ha ebumnobi eji ekpe gị ikpe a. Ke ha ga-eme achieve, ke ha ga-enweta n'ikpe a ikpe na Abuja. Mụnwa asọpọtụ n'ikpe ikpe na Abuja. Na 2005, oge Obasanjo, enwere similar situation. Onye izizi eme na arrest mgbe a Wasari Kubo. Ngwa onye abụọ eme na arrest ebe m na-agba bọọlụ. Emecha ma arrest Frederick Fashion, mecha ma arrest Gani Adams, buru anyị nchapuga Abuja na-ekpe anyị ikpe for treason and treasonable felony. Anyị anọ mgbe o rukwe mgbe a ga-ahapụ cha ndị ọzọ jide m nọ extra 1 year and a half before a hapụrụ m. Mana ikpere ikpe anyị anọ kwuo okwu similar things that time. Mana taa asịsị na terrorism. Fine, terrorism. Ihe meke na Nigeria taa, ọsọ Nnamdi Kanu mege ya. It's not terrorism. Ihe niile egbuge n'ugwu Hausa, from Maiduguri to Zamfara to Kaduna to name it. The entire North Central, and we get the same. Of terrorism again. Bugo no wana. Mande woji, mandani, moni humonyas. Okay, good again, dear. Over 10 years now. Mado leni me ha ka ekpe gị ikpe na court Nigeria taa. Ndị Igbo unu aka nchụga ihe ndị a. Mmadụ ole na ime ndị a ga-ekpe gị ikpe taa. Nke onye Yoruba Sunday bụ nke ahụ na-ejime egbe manụ n'ọnụ ihu na-eso ya na-agba ndụ mmadụ ahapụ ya. Ele ebe ekpe gị ikpe taa. Ọwụzi onye kwugo okwu na redio, ụzi onye a na-akpọ ikpe terrorism. Kedu ebe ndị ọzọ nọ? Ọhịa m na-achụ asị m na ekpe na ikpe terrorism fine, kpewe ikpe
kedụkwanụ ndị ọzọ n'oge ka anyị ncha anyị anụ mkpọrọ ahụ ugbu a ekpere anyị ikpe the same offense the same time ọwụsị selected injustice ka emeke now na Nigeria. Ọ na-amahụ ụra ana m ahụsị ọfụma maka ihe a ọ na-eri m nri n'ahụ m si na ya m na-echu n'ọnụ echekwede ya ụdịrị asọ ụsọ ya nwa na-amụta nwa na-apịwa ọnụ anara ofu onye oru azụ anara ndị oru niile azụ ndị Igbo elee ihe mekụ n'ụdị ihe a onye ọbụla na-amechi ọnụ gbapụ enweghị na-ekwuzi okwu. Ndị kwanụ bulitere keesi a na-ekpe senior advocates of Nigeria align na ọkụ ndị Igbo senior advocates fine ka anyị kọrụ na akụ na agbalịkwa senior advocates akụ na agbalịana all these SBs niile etadaga emega set na court all these SBs niile emega admit unu nọ nke ahụ SBs ọkwado ya ka a ga-eche enye judgment ka mgbe jọji gaji ide judgment ya ga ebe ọzọ ga were ndị o ji ede ya ele ebumnobi na elebeghị unu uche ya ka ọnụ ka anyị kpọpụta nwanne anyị ka a sacrifice ya ele ndị butere atụmatụ ikpe ikpeazụ aghọtara m na-eche ma enwere otu unu shiri nwee mkpebi na Abuja ebe ahụ a na-enwe onye mmanụ because aghọtara m ha na-eme ihe a ọ ka achọga ka ha na-achọ ka oke fine ka a sị na ikpe mara ya ikpe mazie ya anyị bidozie yọwa ayọ ayọ ahụ anyị na-ayọkwa n'ugbu a anyị ga-ayọ ugbu a ma ikpe ma ya ọwụ mgbe a ga n'ụlọ anyị hapụzie ya mgbe ekpe asị ikpe amagbo ya ayọzi ayọ ahapụ ya gwa ya ga ahapụ ya na ihe ndị Igbo dị suppose ịpụta ime taa bụ isi na mba aga ekpe nwaanyị ikpe ọwụna asị a na-ekpe ikpe sị kpewe onye ọwụna kpọpụta isi nta enwere mgbe e bidoro onye isi Boko Haram chetara ebe a ga-aga zuo ya bụ na gọọmenti lodge Borno steeti na Abuja gọvanọ ga-azụrụ ya mgbe ọkwa na vice president taa ile ihe wu onye mmeta ha na ndị Igbo ụlọ ụgwọ na-akpụchi ọnụ pịam enweghị na-ekwu okwu enwe onye Igbo na-azọ nwanne ya ọ weta ya ka egbuo weta ya ka egbuo elee ihe ọjọọ Nnamdi Kanu mere na Naịjirịa taa na-enwebụ onye mere ya mbọ na-enweke ndị na-agbụ isiga ndị mmadụ ọwụ terorizm ka ọ bụ elekwadebe ha na-ekpekwa ha ikpe agụta m ọ na m nọrọ ma na-ajụ onwe m sị enwetara ebe ihe ndị a enwe ihe ha ahụ ka ma nna na-ahụ onye ọ bụla emechi ọnụ mgbe ihe a na-eme na mbido akwụkwa m onye pụtara mgbe a na-eti mkpu ya echetara m ebe a nụnwa ka m nọ about 8 years ago na-asị na mmiri ya na-ezo na-akpọdo izo na ya ezowe n'ala Igbo na ọ ga-amụ nwaanyị dị ime magwa nwa o bu n'afọ ya ka m kwuru ya wilu m tụrụ mgbe ahụ ọ tara suit ka m ga-esi m kwuru okwu a si na ihe niile a na-ekwu n'ala Igbo na ana-eme gburugburu World Igbo Congress ele ebe unu nọ taa ndị ahịa agwọ nọ n'akịrịka ele ebe unu nọ na ele ebe agwọ unu nọ mụ nwa nọ na South East for over 20 years now enwe ebe m gara onye nọzi bi na America na-ebighị n'ala Igbo pụtasị na agwọ nọ n'akịrịka na-akọ ọsọ ọgba aghara ugbu a ọgọziele problem Nnamdi Kanu sọ Nnamdi Kanu a na-atụrụ anyị godu Nnamdi Kanu ndị Igbo ma Igbo politicians ga-eso na-atụrụ anyị ha aka ha nọ na ihe a ndị na-atụgo ego a ma World Igbo Congress adị suppose ịtụrụ anyị ha gwa ya o ji wụrụ na Nnamdi Kanu onye ọnwụ na-emechi ọnụ enwezi onye na-ekwu okwu ka esi akpọpụta ya dowe na ebe ahụ na-ekpe ya ikpe kedu ihe ọjọọ mere unu ncha aka unu na-anọ ndị Igbo adịghị suppose support ikpe taa to be very honest ka m kwukwa eziokwu ndụ mere my feel na
ekpegide ikpe na ihe gbasara Nnamdi Kanu bụ Ejiofor onye na-azado Pastor Ejiofor na Aloy Ejimakor. Terrorism treason and treasonable felony awụghị eji egwu onye na-anọ si na-ewo si na advocate of Nigeria ewere exhibit na-apaịlụ ka emere ebe admit gị nọ o wee mechaa admit ihe niile a ka ihe ị ga-eme judge na-ede judgment ya sị how many senior advocates of Nigeria kpere Ekpa ka m hapụzie SBS a ka ọrụ inwe ka m ga-eje ede judgment gịnị ka mere ha gịnị ka afọtọghị anya aghọta m ihe ebe ụlọ gaga o ihe m ji ekwu ka m kwukwe ya olukwe ya a ga-echetara m kwuru ihe dị otu a aghọtaghị m ihe unu meghe ọwụọ ekpecha federal gọọmenti anyị ọgede kamgbe echi eke ha ntị the judge na onwe ya ama even without evidence without SBS ndị a na gọọmenti chọrọ ka a convict ya even without ihe ndị a the body language federal government eshoko na ha chọrọ ka a convict Nnamdi Kanu otherwise ayọgide na ekpegide ihe nọ n'isi ya ayọ ekwe ha anyị ga-enye aka si kpọta nwanne anyị ka egbuo I guess na support ya because him unu megbu unu support ga ya a convict ya ugbu a ịbịa gaa isi ngwa biko hapụ ya a ga-ahapụzikwara because the moment a convict ha na a sị na ikpe ama na onye a ekwu eche njikwa na ha eburu uche awụzikwa otu ọ dị anything can happen ịma ahụ ụdị conviction a ga-ebu abịa a sị m ekwukwe ke m obi ka ọ sa manụ mma enwere meeting ụnụ na ha nwere na Abuja assurances ha nye n'ụlọ eji ekpega ikpe ikpeazụ a otu a ka esi ekpe ikpe treason and treasonable felony solution ya political solution ọ bụghị ha na-ekpe na court ikpewe ya na court ihe kaji ịhụ ebe ahụ ị ga-ala ike ya ọ gaghị efefọ gị ihe niile a na-emeta ọ gakwa efefọ anyị ọ gakwa efefọ ndị Igbo ka nkwukwe ya ugbu a orukwe mgbe ọ ga-amasị akwa gwara m ụlọ agwa amakwa ebe ndị anyị hapụrụ uche amakwa ebe ha na-aga anyị adịghị sọpozi nwere nwanne anyị nwoke kpọpụtara ha asa ikpe aka Uwazuruike ọkwa n'ime ya asị m ka m nkwukwe ke m taa ka anụkwa olu m ọ bụ sakwanụ ndewonu.